Join us on Good Morning Anambra this morning. My name is Ajuluchukwu Okabu, in case you're just joining. All right, we're here to have a discussion, and of course, permit us to be mixing the language, because ordinarily we should be speaking just Igbo here. Mana aisutu Igbo biko na ebu na anya Igbo maka ama m na ọtụtụ oge ndị be anyị ọnara adịcha ha mma n'obi ma ọ bụ na anyị na-agwa ya bụ asụsụ agwa, mana anyị ga-agwatu ya maka ọtụtụ ihe ndị ebe anyị menwantị maka nwoke ji ekwu ihe ndị ajụla ama m na ọ nyere gị ka mamịrị nyere ọka ma m ga-esi ndị Hausa si wee bunyeche ga-asọ n'ọrụ ndị Yoruba jee bunyekwuo gị nke fọrọ afọ ị na-asụzi Igbo anyị ọ dịka ya sị na onye anyị ji Jonathan ọ dị mma nnọọ biko ka anyị gbapụ ọsọ. Anyị nwere onye oziọma ọdịnala anyị na ya nọ na ụtụtụ a iji wee nebanye anya n'isiokwu nke na-asị respect, morality and communal living in Igbo culture. Ya bụ nsọpụrụ na ibi ndụ ziri ezi na mbikọ a na-ebi n'ala Igbo. Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụtụtụ a. Anyị wee nwee onye ọbịa sonyegolo anyị bụ Maazị Obi Nwoye, bụ founder otu Oziọma Igbo. Anyị na-akpọkarị ya onye Oziọma Igbo wee na-asị ya nnọọ na ihe mmemme anyị nke ụtụtụ taa. Obi Nwoye, anyị na-anabata gị na-asị gị nnọọ na Good Morning Anambra. Daalụ Chinne. Ndị ABS ekwu nnunu na-eme ọfụma maka na afọ nkuru nsụbara oyibo fụzi m nsụba Igbo maka na ihe nkwụ ya maka na onye Oziọma Igbo ka anyị na ya nọ. Ọ bụ ha na ọ bụghị Igbo ha ma etikazi ọnụ na ya. Daalụ na ọ ga-adịla anyị na mma. Ọ dị mma ka anyị gbapụ ọsọ biko. Dịka isiokwu anyị si ewepụta nsọpụrụ n'ụbọchị taa, morality ama m ka esi gbarichi ya n'Igbo ọfụma. Morality bụ ndụ ziri ezi ọkụ ya na mbikọ nwanne na nwanne nke anyị nwere n'ala Igbo. Ka ịgwakena anyị ka ya bụ ọnọdụ si wee dị mgbe anyị na-eto eto na otu o si wee dị n'ụbọchị taa. Daalụ Chinne. Isiokwu unu si na nkwanyere ugwu, respect, morality and communal living. Ncha unu achịkọrọ ya nnọọ eji isi na-atọchi ya chibanye n'ofu ebe. N'ala Igbo mgbe mbọsị buru gboo ndị Igbo maalụ maka nkwanye ugwu, ndị Igbo maalụ maka ezi omume, ezi agwa. Ndị Igbo na-ebikọkwa n'ọnụ, na-emekọ ihe ọnụ. Ọ dị etu a mgbe gboo. Ọkwa ya ka o ji bụrụ ịfụ na ndị na-anụso westernization agha, ndị na-anụsi agha maọbụ ihe gbasara ịmụ ihe oyibo na-ebesi ike si na ndị oyibo na-edobe aha na onweghị ife doro anyị anya, na onweghị ife anyị ma n'ala Igbo. So na anyị nọ n'ọchịchị gbalụ nnukwu iti nọ mgbe ndị ọcha bịara ka anyị ji mụtabagasị ihe dị anya. Ọ na-ekpo ndị be anyị kịta amaghịgoro ihe ka o kpogbuo ya na mgbe nna amụbeghị eze okwu n'Igbo, Igbo ekwubego okwu. Mgbe nna amụbeghị eze okwu n'Igbo, Igbo ekwubego okwu. Ndị Igbo maara ka esi akwanyere mmadụ ugwu. A na-esi na nwa kụzibere ihe ụmụazị, a na-esi n'ezinụlọ maka onwekwa agbụrụ kpọọ ya agbụrụ ndị Yoruba maọbụ agbụrụ Hausa maọbụ na-edobe ezinụlọ karịa ndị Igbo. Ijeje nene Igbo na-edobe ezinụlọ. Agbụrụ ndị ọzọ na-abụ ezinụlọ ha aha esi ike nwere ike nwaanyị n'ụdị ebe ọ nọkwa n'ebe enyi ọ bụghị na ọ dịghị n'ala Igbo mana ọ na-akọ ụkọ. Igbo na-achịkwa ezinụlọ n'ime ezinụlọ ka a na-akụzisi ịmụ ihe niile a dobesi efu nkwanye ugwu. Nwoke na-akwanye nwaanyị a na-akwanyere di ya ugwu, ụmụazị a na-akwanyere nne na nna ugwu, ha fuo okenye ha otu aka ọ dị mgbe gboo. Mana akpụrụ kpụbata n'ime oyibo anyị anaghị ekwe okwe kịta. Uwe dara ihe niile bọtọkọ. Uwe dara ebe a nọ kịta ka a na-agwazi kịta ụda ihe bọtọkọ. Ịkwanye ugwu bụzi onye cheta chọọ ịkwanyere ugwu, onye chọọ aka na egozi enwezi ka o si aga. Ndị ji ego a na-akwa egwu na onye chọọ nwere ike nwata gị gafee ma ekele na ya ekele ịkpọzi ya sị ya nna ọ bụ anya na-egbu ya ka ọ bụ
ka na ọfụcha ọjụọ okele nke ya ji Maazị ya ji ọgwụ ụgwọ na Maazị ịkọwala ya ọfụma nnọọ ọtọ nnọọ ka isi wee kọwalụ but let me bring it to your own knowledge that otu ọ dịzị kịta even na this Yoruba area ma Ugwu Hausa respect nkwanye ugwu ka dị amongst the youth towards their elders more than it is right now. So can you imagine that their own culture have not lost that fundamental culture of respect for elders, but we have lost it drastically. No full Nigeria. Can you patali oju edi otu a? Dan maka ajụjụ gị ịma na o nwere ihe ofu enyi nwoke na-akpọ ọmụta ọgbakarịa. Ọmụta ọgbakarịa tụrụ Igbo ahụ hinne. Amaghị m ka o si wee dị n'ọfụ Chukwu okike abịa maka anyị ejeju ọmụta ọgbakarịa Igbo ga na-eme ihe kịta etu a ejezie mụta na a na-emekwu ya etu a ha na-emebu ya etu a mụtakwazi na a na-eme ya etu a ha egoluzie na a na-eme ya etu a ha egoluzie ya tụfusie nke ọzọ niile ahụ ma ha na-eme mana ọ dịkwa mkpa ka anyị tụtụ ihe a tụọ onye bụ okwu aka ọfụma maka na ịma a na-ekwu nsọpụrụ ama m na mgbe anyị na-eto eto be nna m dị na okporo ụzọ ọ bụ na ife okenye bụ unu ka ọ litu na moto anyị na-agba ọsọ je nata ya akpa bu n'anya na bie debe ị na-agba na-asị gị bịa ka ị were ihe ahụ ị na-agba n'ana mana nke tata bụ ka moto gị nyuke n'ọkụ ebe a ka isi ụmụazị ngwa biko nyelụnụ m aka ka ọjọọ gị ego ole ka ihe enye ya ọzọ dị ka ịbịa bụrụ na ije ọ bụ na anọkịta n'ụlọ ọrụ ma ọ bụ n'ụlọ ọba ego ịnọla ana ife okenye ka ọ bata ọ bụ na o nwere ozi oche dị na ị ga-ebinye kwụrụ ọtọ ka ya bụ okenye ije kpọọ ya si ya nọdụ ọ nsọpụrụ ihe anyị mụtacha mgbe anyị na-eto eto mgbe ahụ anyị na-eto ịgwakwago eziokwu onwenụrụ mbọsị mama anyị kpọrọ m si gị ife okenye gị kwụrụ ọtọ ka ọ nọrọ ana maka na a na-afụ ndị okenye ka ha na-eme ya bụ ihe so ọ dịka ihe ndị bekee na-akpọ saịkụl na ụmụaka na-amụta ọ na-aba ha n'arụ o nwere onye a na-akpọ iche debe ya na klaasị kụzibeli ya mana ọ dịzie ka a ga-asị na anọkọta ya bụ ihe anaghịzi afụ ya anyị wee na-ajụ ọ bụ na nwa mgbe ka amarozi akpụ ka ọ bụ na agụba adịrọ nkọ kedu ihe melụnụ ọ ka bụkwa ofu okwu ahụ mkpọ n'ọnụ a sị na ndị Igbo bụ ndị ọmụta ọgbakarịa na oyibo emekakwana anyị ihe na-agbakwa na ihe ha butekwara anyị mara mma hiri nne oyibo emeka anyị ihe maka na ndị mmadụ na-eche na ihe a na-amụta ehi oyibo bịazi wee nọdụ anọdụ bụ sọ n'ime klasrum otu ihe ndị mmadụ na-eche na ọsọ n'ime klasrum ka a ga-anọ kụziri gị ihe ị ga-ama wee bụrụ mmadụ ebe a ka a ga-akụziri gị etu esi akwanyere mmadụ ebe a ka a na-akụziri gị etu esi akpa ezigbo agwa n'ihe niile mana asị mmụta klasrum nya nke ndị oyibo bụ wee bịa ọ mara mma mana ọ kwụchere n'ofu akụkụ ọ bụ ya bụ ihe niile ọnya bụ ihe ifere a na-eme kịta na-akwụ ndị nne anyị ha ka anyị na-ekwu kịta anyị na-ekwu jesiri anụmdi onwe skuulu ha jere wee je kụziere ha anụmdi ọ na ezinụlọ ka a na-anọ bunyesie ya uche ka nwaanyị na-ejeri ya esi ruo ọmalụ na okonye n'ụtụ ọza ụlọ chuo mmiri omenta n'imo sie nri tee ofe nne na nna ya ekiri a na-etofe na klaasị ahịa etofe na klaasị ihe ha na-eme ebe ahụ bụ home economics abịa asụchanụ gị okpokpo oyibo mgbata n'ofe na ugwupụta ka mmadụ lacha mbe na-eme homeko ọnụụlọ mana ndị be anyị bịazi arụ dịka anyị si wee kwu a na-eweta ihe ndị ọcha na-eṅomi ndị ọcha ihe klasrum ọ dịka gasị na nwatakịrị je ha klasrum osi ebe ahụ marụchaghị ihe ọ ya ama mana imegite ime ha anaghị ama ọmụma na mmụta dị na klasrum mana n'ofu akụkụ o gbuchiri n'ezinụlọ ka a na-anọ kụnyecha mkpụrụ niile a na-akụnye mana tata ịfụnanụ ka ime anya dịzi ezinụlọ ihe anyị na-ekwu na mgbasa ezinụlọ aka adịbụghọ n'ala Igbo etu aha ezinụlọ na-achịkọ ndị Igbo na-achịkọ nwe mana tata na o nwere ihe ndị be anyị kpọrọ na-ekwusi na nne ewu na-ata agbala
nwa ya na-ene anya na akụkụ morality a ya bụ ibi ndụ ziri ezi ma ọ bụ ezigbo ndụ anyị na-anya n'akụkụ anyị niile taata ọ dịka a ga-asị na morals bụzi ya ọ bụ na ọ bụ na ị na-ebi ezigbo ndụ afụ ga-asị onye ju na ịghọtacharozi ihe ị na-eme ọ bụ na ịbụ kịta na ị na-ekwu eziokwu mara asị asị maka o nwekwa ọtụtụ ndị toro mgbe anwa amara asị asị enwere ike ọ bụ na ịmara asị asị na ịmara eme ịmago awantelo ịmago ụmụ ihe dị aṅa afụ ga-asị onye yi azụ akwa anyị na-asị biko ya bụ ọnọdụ kedu ihe mezili o ji wee dịka a ga-asị na ị nwere ike ịfụ nne na nna ha na-eme ọfụma ịfụzie nwa ha ọ dịka anyị asị na ọ bụrụ na enwe ihe dị iche the contrast adị too much anaghịzi kedu ebe nwa nke o si were wee ba nne ya afọ ka ọ gịnị kedu ihe gbatara ya bụ ọnọdụ ji adị otu ahụ daalụsị maka ajụjụ ọkwa ifuru ihe ọ na-alụ kịta ọ dị egwu ọ na-azụ azọ na-egbu egbu mbọsị o ji egbu ka o ji azọ mbọsị o ji azọkwa ka o ji egbu mbụ soshal midia na ekwentị ụmụazị na-akpị ya n'aka ụtụtụ ehihie mgbede n'ime nderi ha na nchiche na ha edina naanị ịbakwa n'ime ụlọ ebe ha na-edina efekwa na ha na-apị ihe niile ụmụazị na-eme kịta ọya ka eji si na nọọ ezụba zụcha nwatakịrị pụtazia n'obodo obodo azụgharịara ya maọbụ ndị ọgbọ ya ọ bụghị obodo ọ bụrụ ndị ọgbọ ya ezụba zụcha ịpụta ha azụgharịara ya ya bụ ite kwupụzi ike na ihe ha na-amụta ebe a ifu nwatakịrị ka o ji ekwentị ọ na-eme iche na akwụkwọ ka o ji amụ ụmụ akwụkwọ na-emegasị ọfụma kịta na-achọ ka ụmụazị ma maka ihe mmụta dị n'ihe ọ karịrị uru dịkwa na ya karịrị mana ọghọm dị na ya ọ dị barabataba ọ kachasị ebe ndị ọgaranya na efe ha kparacha ụmụazị ekwentị iche na ekwentị ụmụazị na-akpacha iPhone n'aka wee na-kọmuniketi saịtị ebe ha na-abagasị ọ na-adị egwu ihe ha na-amụta a na-enwecha ma parental guidance bụ ihe ndị a o nwere ndị nwecha ekwentị for ụmụazị ha but they don't have that access ịba ebe amambaru ha ụlọ that can be moderated quite a lot because I know in modern times on one of you see okay now maybe in schools and assignments with all these gadgets for you to go and do research and the rest of it all. Even once the perhaps the analog way, it will keep them or set them back. But the issue is KKC where differentiate how do we guide these kids on the basics of the moral aspect of social media and negate the immorality. Onweka ngiwa Igbo an author. You know what piracy and censor board do. Is there a way we can actually have the Nigerian government to censor some of these things in our social media so as not to allow our kids to be carried away? In Indonesia, there are certain restrictions in our social media. Even though Indonesia could be said to be Islamic country, but they know that there are certain things that are not permissible in their web, in their airspace. Nigeria, we came here due to exactly. Obodo anyị abụkpọkịrị kpọ dị n'obodo. Obodo kpọkịrị kpọ. Ihe nkwonkwo a na-ekwo karịrị. Ihe anyị na-enwe a na-akpọ gọọmenti buturu onwe onye si n'inwa jọchacha na ihe anyị editorial ya buturu. Ndị na-abanye n'ọchịchị obodo anyị bụ ndị abụghọ ndị ọ dịrị ka ha ba n'ọchịchị. Adịm sorry ka nso oyibo. Onye mmadụ kịta asị n'ọchị obodo ndị na-ejezi n'anyị n'ụlọ mmebi iwu ebe n'ebe egburu ebe n'ebe. Mmadụ nwere ike gbukata osisi n'ọhịa. Osisi n'ọhịa makapụta ya n'ụlọ na-emebeziri anyị iwu. Kedu ihe ịchọ ka omebe n'iwu? Kedu ihe ịchọ ka omebe n'iwu? Etu a ka ọ dị. Ndị be anyị ndị dominatiri the Nigerian politics ka anyị na-esi ekwu. Abụghị ndị obodo anyị gwọtọrọ agwọtọ. Oh, you cannot give what you don't have. One day, Kadafia,
ndị Latin nọ nke ha ka m chọrọ ikwu ọsọ nemo that word non habet nemo that word non habet ife inwe ha ime enye mwe so ihe ọ na-akọwa kịta amaka maka na ebe ndị ahụ dị ọgana ha ma ihe ha na-eme ndị na-anọchite anya ya ebe a n'ọkwa ụlọ ọrụ gọọmenti ma ọ bụ na ebe dị nkwa dịgasị elu dị anya abụghị ndị kwesịrị ịnọgasị ebe a ka esi chọọ ka ha nye gị ihe enwe ọ gbasaghọla ihe ha na-agbakọ bụgọz ihe ga-abagoro n'akpa ha ọ bụghị ka obodo si ya dị mma ya n'obodo a ọ takwa nnukwu akpụ amaghị etu esi ya akwụ ya bụ onye ukwu ọ dị mma ịbịa n'akụkụ nke ọzọ bụ n'ihe gbasara mbikọrịta ụmụnne na nwanne na nwanne nke a kpọrọ communal living n'ala Igbo anyị ma na mgbe anyị na-eto eto afụchara m ụfọdụ n'ime ya maka na mma na o nwere nwanne papa m na-abụ ọ na-anata otu a buju oji abịa esi n'ọkụ ka ha na-arụ ya arụcha ji anwa nwunye ga-eweta ọkwa wee mechaa ya eme ha ncha niile bụ ụmụnne ya agbakọ na-eri ya bụ ji mgbe anwa ipecha mpe abịakwa na obodo ịmago ndị mmadụ a na-emekọ ihe ọnụ nwere ike inwere ihe isi n'elu na mgbe ụlọ ma ọ bụrụ nne m my grandmother mgbe ahụ ịkpọ oku enyeghị ya ihe nwere nwanne gị enye gị mgbe anwa ọ dị gị mkpa iwere ya wee gboo mkpa ị chọrọ igbo ama m na ọ dịcha mgba mana ọ dịka ga-asị na enezi anya taa na ụmụ ihe ndị anwa adịcharozi dịka onye oziọma Igbo kedu ka isi wee fụ ya bụ ọnọdụ maka ma mgbe a na-eme egwu ọnwa ha ncha bụ communal living ndị agbata obi abịakọcha ọnụ abịakwuo na mmadụ nwụnarị mmadụ ọ bụ na ụlọ enwere ego eji akwa mmadụ ụmụnna na-abịakọ ọnụ akwa ozi ya amado onye kwara ozu ihe ndị a dịcha mgbe anwa obodo na-atọ ụtọ mana ọ dịzie ka a ga-asị na ya bụ ọnọdụ agbanwego dịka onye oziọma Igbo tokwere n'ala Igbo ka ịgwakana anyị ka ya bụ ọnọdụ si wee dị na otu o si wee dịzie n'ụbọchị taa ikwuchara ya ncha n'elu ajụjụ gị na-achọ ka ị jụọ m osi ya abanyecha n'ihe ị na-ekwu mgbe ị na-ajụ ya bụ ajụjụ be anyị bụ agwanye the influx na nsọ n'oyibo influx of westernization o jide be anyị gbuo ya gburikọọ be anyị ghasa ifugie mgbe ha na-agwa gị ihe a mgbe be anyị ka dị ka ọ dị ndị mmadụ anaghị ejeteka aka ndị mmadụ na-anọ obodo nso mmadụ nwere ike ibiri Ọnịcha ibiri ka Ọka ọ na-anya fụ na ụdị ahịa ọ na-azụ osi Ọka oje Ọnịcha ha nchaka ị na-efe na Ọnịcha na Ọka bụ akaba Anambra ndị mmadụ adịghị ejeteka aka etu a onye mere abatakwa ịfụ anya na-ebikọsịkwa ka esi bikọ ịbịa na ụmụnna o nwere ogbe ya bịa pụta n'ụwa sị n'ọkwọ ndebe Okafọ n'ọkwọ ndebe Okeke n'ọkwọ ndebe Izundụ ịgaba ogbe ahụ gabaga ihe niile bi n'ogbe ahụ dị ezinụlọ 20 ịfụ na ndebe Okafọ dị ka 15 bi ebe a ha na-ebikọ ha na-emekwa ihe nwanne ibi ndị agha abụọ ndị bụ Okafọ ha na ha bikọ ofu ya nwanne maka na ha bụ agbata obi ha na-eme nwanne na-emepe ụda echeta m mgbe ahụ nne m anata ụlọ onye eto ofe akwụ ofe akwụ abụghị nke rice mana ofe akwụ gbara isi na-abụ na ụmụazị kịta ha maazị ọ bụghị nke eji ekpe osikapa na ofe akwụ eji eri ụtara ọsị gị je na nke nwunye di enu gị si ya na ọsọ ya kpachie ya mgbọrọdị na ha n'ofe dị etu a ka ya na-esi na-enidi iti ya ọ bụ mgbọrọdị na arịra a na-eti ya arịra ebe efe na ọkọchara ya n'azụ ụlọ bi etu a ihe ị na-ekwu ọkpachaghị ya n'obi ọcha ịma na ụwa jọrọ njọ ihe ndị nkịta enwere onye ya abịa isi izije nwa gị ma ọ ji aka gị jee si ya na ịbịara ịkpa arịra onye oge ihe onye ọcha nyere anyarị onye oge ihe onye ọcha maka asị anyarị furu ndị onye ọcha fọrọ anyarị be anyị na-enye maka ndị ọcha Potoki mgbe ha bịara ha chere ọsọ ha na-acha ọcha ha ma ha na anyị nwere anyarị na-acha ọcha ha taza kpozi anya n'ihu mana ọchị ya nwe ka ọ dị ọka nke ha wee nye oyi ihe Mongo Park nye River Niger
etu a so ifu na ije ịkparịrị onwe gị somehow baa isi ka ije je ka onye kpanye onye ọbụla nọ na nke kịta ihe ọjọọ dị mana ọ kwupụziri ike kịta dịka nsogbu egwu so onye dị aṅa pụtasị gị ọbịa ya bịa ka ọ kpara ihe dị aṅa nke Anambra ya ka njọ sef anyị na-egbucha fence anyị na-egbucha fence bụ ọnọdụ asị gị tụlee kedu ka ị ga-esi wee compare ya bụ mgbe anwa a na-enwere nsọpụrụ na-ebi ezigbo ndụ nwekwa mbikọrịta nwanne na nwanne kedu ka ị si wee fụ oge anwa na oge kịta enwerozi nsọpụrụ ndị mmadụ achọrọzikwa ịma ụdị ndụ onye na-ebi ma ọ bụ nke ha nwa na-ebi tinyekwalụ mbikọrịta nwanne na nwanne kedu ka ị ga-esi wee tụlee ụzọ ebe na-aba anwa eji dụọla atụghịla ọnwụ o kwefụọla eji ihe atụghịla ọnwụ egwu adịghị etu ahụ mgbe ahụ egwu adịghị dịka nsiokwu mgbe ahụ a na-ebikọ ọnụ a na-ebikọ ndị mmadụ ahụ ejeta aka ntọrị mmadụ dịkwa mana ndị na-efukarị efu bụ ndị na-ejeta aka ndị na-ejeta aka na-efu ofufu mmadụ fịara ahụ mgbe ahụ ndị ọbụla bikọsịrị ọnụ ha na-ama onwe ha onye stranger maọbụ onye ha amago nwa obere nwa n'anya onye ama na onye nwoke agafe kịta nwoke a na-akọ afụlie n'ugbo a nwoke sị na-agwa nne isi na nkwe nwoke gafe kịta na-amakwa ka n'ihu edikwa ka ihu n'ihe dị ọ dị ọfụma a na-ebikọ ọnụ maazị mana tata ihe a na-agwa gị egbuwasịa n'onye ọbụla ị na-ekwu maka egwu ọnwa ebe onye ọbụla kpokpo ekwentị ya n'aka na-apịa egwu ọnwa mmụọ ka egwu ọnwa mmadụ gị nke aka ji ya anya nwe ihe ejizi eme egwu ọnwa ya bụ na pinkom ebe ahụ ka ọ dị ya ndụ gboo tọrọ gboo tọkarịa ihe a na-eme kịta nne m ochie si n'ụwa si n'ife ụzọ fọrọ anya mkpọ ọ ihe nne m ochie kwuru ọ sị n'ụwa si n'ife ụzọ fọrọ anya mkpọ maka na ị na-efe na anya na-afụgo ụzọ anyị adịgo westernized ka okeke jechara amị kedu ebe ndị butere well Kisi akọwala ihe a it gives me some form of nostalgia because I equally experienced this staying with my grandparents but at the same time anyị nwa bụzi parent kịta bụrụzie okenye kịta gịnị ka ifiu na anyị nwere ike ime reverse some of these things because like they say no man is an island. There is a reason why you have a neighbor and there is a reason why we need to live collectively because where you're failing in raising your child, some other person will see the wrong your child is doing and begin to correct. There are some children that they prefer the teachings of some other person to correct them than even their parents do know. And that's why at that time, we have parents that will send their kids to holidays, Jenna, nke father or this uncle there, is to instill those discipline in you. But these days, exactly. In this, but these days, everybody feels that I can do it all by myself, even when we are failing in it. To correct these our traces because we've lost track. Ekwuru n'ihe Igbo ji kacha na mgbe mbọsibugbo mgbe enu ka bụ anọsa mgbe ezi ka ga n'ukwu ụkwa ihe Igbo ji wee kacha bụ na Igbo na-echukwa ezinụlọ karịa agbụ niile anyị magbara ya okirikiri nwe ndị kpochetara aja n'ichukwa ezinụlọ ebe Igbo nọ anyị ga-anachiyakwa na nchukwa ezinụlọ ọkwa ma nchukwa ezinụlọ ọ bụ na na-echukwa ezinụlọ nne na nna ga-anọgbu n'ezinụlọ na-etikwasịzi ụmụ ihe a anọpụsịgoro n'ọkụ ụmụ ihe na-eme obodo wee dị mma anọpụsịgoro n'ọkụ ọ na ezinụlọ nchukwa ezinụlọ ka anyị anọ anyị nwere nwaanyị na-emekpọ na-eti mkpu maka asụsụ Igbo na-anwụ anwụ maka ebe a ka ihe niile anyị na-ekwu eji mara anyị njirimara anyị our culture our character ka anyị si ebi ka anyị si ihe na-akpọ maka morality ezi omume ọ na ezinụlọ ọ na-asụsụ ka ụmụ ihe niile na-ebido iwere Igbo dowe ụmụ na dọbara ha mee ka ha mara na ọ dị mkpa inwe ihe dị anya ị ga-akọwara nwatakịrị
ị na-akọwara ya n'Igbo maka ọ bụ ihe niile akọwara nwata n'Igbo ka a ga-akọwa muri ya ọfụma n'oyibo ma ọ bụ n'asụsụ ndị ọzọ. Ọ dị mma ọ bụ na kịta ka ịmalite isonyela anyị nọ n'ihe mmemme Good Morning Anambra mma kpọta special edition maka anyị na-asụ Igbo maka anyị na onye ozi ọma Igbo nọ n'ụlọ ọrụ n'ụtụtụ a anyị wee na-enebanye anya n'isiokwu nke na-asị respect, morality and communal living in Igbo culture. Mana o nwere ajụjụ na-abịa m n'isi kamgbe anyị malitelu inebanye anya n'okwu a anyị nwere ike iwechite ya bụ ihe ma ọ bụ na anyị na-anyafụ ihe ọ napụgoro anyị maọbụ ihe anyị tụfugoro maka na anyị abụrụzi ihe anyị bụ ka o si dị na mbụ mana ka o si na-agbatakwụlụ anyị ga-agbatu dị m nwantịntị oge ka anyị wetala unu obere ozi apụkwana anyị. Inculcating good habits in your children. First of all, you inculcate in the child you bear before you now extend it to the community. In the community, the churches, the wherever, social, wherever, they should also help in teaching the children good conduct. Because like me, when I was growing up, there is boys brigade, there is scouts. So most of these things, when they don't scold you in your family, when you go to these kind of organizations, you will be scolded, you will be taught some good conduct, you will be given some orientations that maybe your parents might not have the opportunity to give you, or maybe over pampering will not want them to give you that orientation. But when you join these clubs, these social groups, they also help you to learn most of the conducts that are good. Children, they didn't go for some of them are told us to go and sell drinks, and sell and sell all those things. Which is wrong. They learn a lot of bad things along that trend. It's very wrong. They need to catch them young when they are growing up. You give them that direction they needed. From there, that morality comes. The society will be better once this is done. And the community needs to do a lot. They should inculcate good morals to their children. All these things start from our children. Families are expected to train their children very well. The Bible says we should train up a child the way the child should go, so that when he grows up, he will not depart from it. So the families and societies are expected to train their children. You know, both teachers, lecturers, not just family, teachers, lecturers, pastors, clergies, imams, they are all expected to train their children because school is an agent of socialization. The church is also an agent of socialization. Family is the smallest agent of socialization, where training of children starts. When these children are trained very well, the society will be a better place to cohabit. Families and community need to play a very big role in restoring sanity, morality in the society. Like parents have a lot to do while training their child, their children. They need to give them right direction. Give them a way going to, I can remember when I was young, when I was growing up, I used to go to, is this Sunday school, they call it? That was had my training. Then from there, I learned moral. From there, there's some things you won't do. Because from there, they give you direction. You have some directive. Where this one is bad, this one is good. But these days, most of you don't do that. But the family should be disciplined itself, because you can't give what you don't have. I'm married, I have 3 kids, I'm a church worker, I'm a minister, I have youths under me. But I want to tell you, they don't come to church. And if they don't come to church, you can't go and force them. It starts from the family. If I start on time to train my children, they will not depart from that way. The suggestions they are making, the people on the streets that we interviewed, because they spoke English, let me call it speak English, some of the suggestions they are making is, it shows that everything should start from the family. And of course, what Mazi have said here over time is that
you can't give what you don't have. And we see somebody repeat that in the Vox Pop there. And let's first of all get to understand what we have lost over the years when we left the path that we are supposed to toe. That's the path of respect, morality, and communal living in Igbo culture. Maazị biko ọ dakwa n'ụkwụ gị ka ịgwakene ndị be anyị ihe anyị tụfugolo ma ọ bụ ihe na-efunarị anyị na anyị enwerozi nsọpụrụ ebe ndị okenye nọ. Anyị anaghịzi ebi ezigbo ndụ kwesịrị na anyị ga-ebi dịka ndị Igbo na nke ọzọkwa dịka ibe bụrụ mbikọ ọnụ a na-ebikọ dịka ụmụnne n'ala Igbo. Ngwa ihe anyị tụfuru ihe funahụrụ anyị agụsịtabịa chi ya eji chi ya abụ agwara gị ndụ ebibelu mgbe tetụrụ aka gara aga na nke a na-ebikịta ihe dị iche ya nọ ka isi ebe awara ụkwụ jebe Owere nọ ka isi ebe awara ụkwụ jebe Owere ihe na-ahụgoro anyị n'iyi aha agụ ya agụ kachasị ebe ụmụazị na-etonite nọ ọ jọgbugidere sigbo nkakwụ mbụ ọnọdụ anyị nọ ya taa dịka nsi gwa gị nọ mbubata a na-ebubata Maazị Ajụchukwu kwuru ọ sị na etu o si sanahụ anyị bụ morality ezi ndụ ezi agwa na nkwanye ugwu a na-akwanyere ndị okenye otu o si sanahụ anyị n'ala Igbo jọkarịchara ka o si wee dị n'ugwu Hausa maọbụ na ala Yoruba maka na mana mgbe anwa anyị ma na ọ na-abụ onye mere ọfụma o jedute nwanne ya maọbụ nwa nwanne ya nke a na-akpọ ịgba bọị wee na-eme ka obodo dịwanye mma. Ọ dịghị ka ọ bụrụ ofu ihe anyị tụfunarịgo na nwanne ama nnọzi ebe ọ nọ na-eme ọfụma cheta na o nwere mkpa ọ dị ka o jee kpọta nwanne ya nọ n'ụlọ tinye n'ihe ọ na-eme. O soro n'ihe anyị na-etufu ma ọ bụ na anyị gba nkịtị. Atụfukpọna ya atụkpọna enwere ndị nke m mma bi Lagos a na-agwa onye nke ọzọ ya kpọrọ ofu nwanne anyị ọ sị na ya ha akpọzi ụmụ bọyị na-emiri ihe egwu na ha mechachara ya fịọ ya ọnụ busasi ego na ndị ya na-akpọsịta bụ ndị a na-akwụ ụgwọ ndị sales boy maọbụ sales girl ịbịa dobezie dobie n'otu ya esikwa na-eleru anyị n'ihe ha na-eme ọbụkwa na ndị ahụ ezu ahịa maọbụ ego onye ha na-arụrụ ọrụ mana ha nwa na onwe ha kịta chọpụtara na nnukwu ihe dị iche dịzi kịta ha cheziri isi n'iji ndị na-enyere ha aka n'ịzụ ha dana ịkpọta apprentice ya nwa ndị ya agba bọị ọ ha chaba ọghịgha onwe onye chọzi n'anya ụmụazị ka nkụtụpụ onwe nka nwa ụmụazị akpọtara bọị oge nwa ha nọdụ mgbe ndị ahịa anọghọ ihe ha na-akpa bụ etu ha ya esi wee mee ọ ga-edubekwa ha unu ha ka nọ na bọị nke a na-apịa na onye enyi nke enyi na ọwago ịma na ọwago nya na ọ travel onye nke ọzọ na ọwago ọ ka nọ na bọị na-apịkwa etu ọ ya esi wee wa with which money kedu ego ọ ya eji wee wa ọkwa ego ọga ka ọ ya ebu onye ya na ọga bụ agbata obi ya na ọga dị n'ezigbo mma na ọfụ ka ha na-akpa nkata nwa wee sị ya ọkọfụ ihe okposa na ebe ọ na-azụ ya n'ọkwa agụ owu ụlọ oge na-asọspekt kwa na ego na-efu mana ọ na ya azụ sọnya ọ azụ n'ụsọnya ọ na-ama ka ọ marịta ya esi wee mee until ihe a wee dị expose o wee okposisi ha sinsi mgbe ahụ kwa ndị ọrụ ngo ka o jizi eme ndị ọrụ ngo ogo sales boy ma sales girl ihe anyị kọ kịta o nwere story ime n'obodo last time in June onye akpọta from village you understand ka ọ bịa bụ boy asị na ọ nọ n'okpuru ọgị a marụ ọnụọ nwaanyị nwunye mụọ nwa ọka nọrọ boy jee rentie apartment so ka ọga mazi 2-3 years agago ọga sị na dị na ọ nwụrụkwa n'ihe ọ ya eme na there is no settlement na nye nwe weluga kia settle onwe ya and that was how that case ended. Now talking about ihe anyị na-ekwu kịta
Will such a man go back to the village and go and bring somebody to come and serve him? Lagos kita here ne wuzi kita go sales boy and sales girl. Exactly the same thing you're saying. Now talking about morality. Now mahadum, the way our young girls dress these days, sometimes it calls for concern. And you ask them, as again, the weather they hot. The weather has always been hot in Nigeria. We went to school in the 70s, 80s, 90s. Weather it changed. Sooner other than Nigeria, no kata pussy. What can we? Even the universities and authorities are finding it difficult. Now there are restrictions that indecent attire, you will be fined or you won't be allowed to enter into the school. Is that enough punishment to deter this indecent exposure? Now our universities, because these children don't dress like this, no. But Fabian and Mahado, where they feel that their parents are not there, Bishop Anoreba, Pastor Anoreba, Facholi Moto. Because we need to correct all of these ideas in our kids, the future, for tomorrow. Nke bụ eziokwu na dịka isi ekwu ndị ụlọ akwụkwọ dịgasị elu ma mahadum ma polytechnic ma colleges of education ha na-anwakwa imirikiti n'ime ha ọ bụ ha na-enọ n'ime ụlọ akwụkwọ ya within the campus ha na-enwe dress code mana ụfọdụ n'ime ha na-adịkwa na-alụ ọrụ ahụ umengwụ mana nwekwa nke ọya bịa bata ịfụ na ndị students union enwe esie ike ịbata ịnọ ha n'ime campus ime abụ ihe sọ ka ihe mana most of the time ụmụ akwụkwọ adịghị ebi n'ime campus ọya bịa tọrọ amụ ha na-ebika off campus ọkwa ịma ibiziere m off campus hostels ahụ ha na-efu ebe a ka ị ga-anọ wee fụnụ ndị mmụọ gbara ọtọ ha na-ekwu maka ya gbara ọtọ and many of them nọ na etu obodo si jọsi ya njọ ụfọdụ ụmụ agbọghọ na-aba campus kịta a na-akwa aba ka ha jee gụọ akwụkwọ n'ebe ha na-anọ wee nwee ike wee na-enweta wee nwee efe ọfụma ndị nwoke dị aṅa nwee ike ọma egebudu ya ọnụ mgbe ọba ahụ na campus ọfụzi ya na campus ọkpọ ya big girl ọsọ n'oso n'ihe a na-eme ọ bụ ihe a na-eme. Ọ dị mma maka oge anyị na-agba kwarapụ na ime ọnọdụ a anyị fugolo nwaanyị maka anyị na-anya na ọtụtụ ihe anyị kwupụtagolo ebe anyị fụ na ya bụ enwezile nsọpụrụ ma ọ bụ ezi agwa na ebikọrọ ọnụ otu esi wee kwesị enwego ọtụtụ ihe ọ napụrụ anyị ka na-anapụkwa anyị na-aga n'iru ma ọ bụ na enwere ihe emeli ya ndị Igbo si na ọ bụ na agbara azụ ụlọ mgba na ọ naghị echi kwa ka esi asụ ya agbara ụzọ oghere mgba na ọ naghị echi wee na-ajụ biko ka dịka anyị na-achịkọta kedu ihe ọ dị gị ka ga-eme ka wee mee ka ọnụ ama m na we may not get it right 100% but ihe kwesịrị dịka inwe nsọpụrụ a na ezi agwa kedu ka a ga-esi wee mee ka obodo anyị wee dịwanye mma community anyị dị mma steeti adị mma the whole nation adịkwazie mma o wee bụrụ ihe ekwu ka a na-eme biko nwa ntịntị oge ka anyị wee chịkọta a ga-ebido onye gasịba nkụzi otu dịgasị iche iche ihe abụ ihe ofu onye ga-eme otu ụka otu obodo ga na-eti mkpu na-etigara ezinụlọ ndị nne na nna ndị jenzi ndị ọgbara ọfụ ha nwa bụ ndị anyị etinyekarị mkpu a a ga-ebubataba ihe ahụ ndị nna anyị ha meburu dịka mgbe anyị kwuru ebe a maka egwu ọnwa ebe a na-akụziri ụmụazị morals akọrọ ha akụkọ ifo akọwa ha sị kedu ihe nke kedu ihe ọ pụtara kedu ihe ịmụta n'akụkọ a ka ga-emegbu ya n'ime ezinụlọ ọ bụ ọzọ iwu na a ga-apụ na obi obodo kpọọ ya village square ma ọ bụ na uri na kindred asị na n'ọkwa n'ukwu ụdara ama ikwo ka ụmụazị ya pụta aka ọ dị ihe dị etu ha adịghịzị mana a ka ga-emegbu ya n'ime ezinụlọ mana nne na nna kwesịrị dịka nsị ekwu ihe what you don't have you cannot give ihe enwe ha ime enye m ọ bụ na ndị nne na nna nwee ike mmalụ mkpa ọ dị ha nwee mbọsị ha ya anọ dịka ịma na obodo jọsịa na njọ na nne na nna bụ sọ ihe ha ga-eri maka obodo si ihe siri ike n'obodo a hinne na nwe onye tara ụta ma enwere ike mbọsị ụka ejecha ụka batara isi enyi zuo obe n'ike
aka ha akụkọ ifo papa nwee nke ọ mụtara ka ọmụma nke ọpụta ọ bụrụ na nne na nna aṅụghọ nke ha ma ncha na akọghọrọ ha enwegasịrị ụmụ akwụkwọ dịka nwa bụ maazị obi nwe ya ka m eweta ofu akwụkwọ ndekwara akụkọ mkpọrọ Moonlight Tales ifo anyị ifo sọsọ ebe na ya bụ ifo bido n'isi ruo njedebe agụpụta ya a na-agụpụta ya nne na nna na-akọwara ụmụaka na mbejere ebe nwe mee nke nwa na agụjere ebe nwe mee nke nwa mesị wee wegbuo onye ya na aghụghọ adịghọ mma ụmụ ihe niile ọ dị n'ezinụlọ mfe ibido tinyebe aka na ya maka ime akpọkọta muzi ndị mmadụ ka such communal existence enweburu mgbo ka ọ chigatakwa ọ fịara ezigbo agha asụ azụ ihe a ede ihe niile anya ọbụla chọrọ ịfụ ọ na-afụ ya ebe a mana anyị mana n'ikite ụmụaka ada afụ nke na-abalụ ha uru ihe ebe ha na-eje bụ nke ya bụ ha fụ ka okenye na-abịa ha mịa maka ọ mana ihe ọ na-enene bụ ihe ọjọọ mana nye na nne na nna na-enwe such ka nso ibe interactive forum ọ ga-enye aka ka enwee ike na-egosigasị ha ihe dị anya na-akpa nkata dị anya kọchasị n'oge weekend maka ihe esike mee mmadụ ezinụlọ ka ha nọrọ hapụ chụta ya ha yiri during the week onye ọbụla na-agba mbọ nwee ike Saturday Sunday anọkọ ọnụ a na-agwakwa ha n'ụlọ ụka na-agwa na-ekwugasị ebe dị iche iche nọdụ like Catholic Church ụkọchukwu anyị na-agwa oge ọbụla ọsị unu icha nne ihe mbọsị ụka chigata na maka nkụzi nke okwukwe ihe niile abụ na-engeji ha na a more positive thing than mgbe ha ga-anọsọ ha na-emegheri ma na-eme ihe ekwesịghị ọ dị mma nwekwa n'oge enyelụ itinye ọnụ n'okwu gbasara isiokwu a nke zuru ezu mana biko n'ebe a ka anyị ga-adọbiri ya maka ihe ndị ọzọ anyị nwelụ na ihe mmemme Good Morning Anambra nke tata anyị wee na-ekene unu n'ụzọ pụrụ iche dịka obi nwoye kwugolo ebe a n'ihe nwere na ịmanye nwe ya onye ọbụla daalụrị nne maazị obi nwoye maka oge gị n'ụtụtụ a ọ dị mma na anyị na-asị unu apụkwana na anyị na-alọghachi maka ihe ndị ọzọ anyị na unu nwelụ iji wee nọkọ na ụtụtụ a